ndụ a nke anyị na-ebi jupụtara na nchụso nke anyị na-achụso n'ụzọ dị iche iche dịka Chineke si wee kee anyị dịka mmadụ. Anyị nwere ebumnobi na ihe a na-agbaso na ndụ a bụ ihe anyị na-achụso, bụ ihe ọ ga-abụ ọ bụrụ na anyị nweta anyị enwe ojuju afọ. Mana Aịzaya onye amụma mere ka anyị mata n'ezie na onwe ihe kachasị ihe ndị ọnụ niile ka anyị na-achụso na ndụ a, na ihe a bụ ịchụso ụzọ nke Chineke, ịmara Chineke na ebumnobi ya wee nye anyị. Ụmụnne na ụmụnna m, ana m anabata gị n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa, nke onye ọzụ atụrụ Kumuyi na-esi n'ime wee na-akụziri anyị okwu Chineke, ụzọ anyị ga-eji wee mata ebumnobi Chineke maka ọdịmma anyị. A gwara anyị na amaokwu nke 6 okwu ahụ wee rute eze Ninive arụ. Eze Ninive tụgharịa uche maka nke a, tụgharịa uche maka nke a. Okwu ahụ wee rute eze Ninive arụ. O wee si n'ocheeze ya bilie, yipụ uwe mwụda ya na arụ ya, kpuchie onwe ya n'akwa mkpe, nọkwasị na ntụ. O wee tie mkpu na amaokwu nke 7. O wee tie mkpu kwusaa n'ime Ninive, kpọsaa ya ebe niile na mba niile ọ na-achị site n'iwu eze na ndị ukwu ya, sị ka mmadụ na anụmanụ, ma igwe ehi, ma igwe ewu na atụrụ ghara idetu ihe ọbụla ọnụ, ka ha ghara ịzụ onwe ha, gharakwa ịṅụ mmiri. Lee na amaokwu nke 8, maka ha kpuchie onwe ha, ma anụmanụ ma mmadụ, kpuchie onwe ha n'akwa mkpe, ka ha kpọkusiekwa Chineke ike, ka ha kpọkusie Chineke ike, ka ha chigharịkwa, ihu n'ebe isi mmiri ahụ dị, ka ha chigharịkwa. Nke a bụ ihe Chineke na-achọ n'aka mmadụ, ka ha chigharịkwa. Nke a bụ ihe Chineke na-atụ anya ya n'aka mmadụ. Ọ chọwo n'aka mụ na gị abụọ, kwuo ya n'ezie na ihe ọ chọrọ n'aka anyị bụ nchegharị. Ọ bụ na ha echegharịghị, ihe niile Jona kwuru gara arakwasị ha. Obodo Ninive gara ala n'iyi n'ime mmehie. Ọ bụrụ na ha nwụọ na mmehie ha, ha gara ala n'iyi n'ọkụ ala mmụọ ebighị ebi. Ghọta nke ọma na Jona abịaghị Ninive ime ha ihe ntọọchị. O nwere ndị na-eche na oge crusade bụ oge eji eme ihe ntọọchị, oge anyị ji eme ihe nkiri anya, oge anyị ji atụrụ ndụ, oge eji ete egwu. Mba, ọ bụ oge dị oke mkpa, oge anyị ga-eji ihe kpọrọ ihe, oge anyị ga-eleba anya n'ime ndụ anyị, mgbe anyị ga-ajụ onwe anyị ajụsị gịnị kpatara ikpe Chineke ji adakwasị mmadụ ọbụla n'ezinụlọ ọbụla ma ọ bụkwa n'obodo ọbụla, ka anyị wee hụ ihe na-akpasu Chineke iwe. Gịnị na-akpasu Chineke iwe? Lee anya na iwe na-ewe Chineke n'isi onye mmehie kwa ụbọchị. Ọ bụrụ na Chineke aga n'ihu na-ewe iwe n'ebe onye mmehie nọ, ma onye mmehie ahụ echegharịghị, onye mmehie ahụ ga-anwụ n'ime mmehie ya o, laa n'iyi n'ime mmehie ya o, hụtazie onwe ya na-ebe n'ọkụ ala mmụọ ebighị ebi, n'ihi na o were ozi Chineke dịka ihe egwuregwu, ma ndị ejighị ya kpọrọ ihe egwuregwu. Eze wee kwuo okwu sị ka ha kpọkusie Chineke ike, ka ha sikwa n'ụzọ ọjọọ ha niile pụta, na n'ihe ike nke dị n'ọbụ aka ha, ihe ike nke dị n'ọbụ aka ha, igbu mmadụ nke dị n'obi ha, omume ọjọọ ha niile, na ịkpa arụ na ịghasa obodo nke dị n'ọbụ aka ha. Ịhụnanya na eze kpọrọ okwu aha hoha banyere nchegharị, ihe ha ga-esi n'ime ya chegharịa, ihe ha ga-ahapụ wee bịakwute Chineke. Ha wee site n'ụzọ ọjọọ ha lọghachikwute Chineke, batazie n'ezi omume nke Chineke. Ọbụla dị taa, lee na amaokwu nke 9, onye maara, eleghị anya Chineke ga-chegharịa uche, si n'ụzọ ọjọọ, si n'ihe niile ọ chọburu ime wee ghara ime. Ọ ga-echegharị wee hapụ iwe ya dị ọkụ ka ọ ghara ịdakwasị ha. Ngwa na amaokwu nke 10, Chineke wee hụ ọlụ ha niile. Chineke wee hụ
obi ha, Chineke wee hụ nchegharị ha na mgbanwe nke obi ha, Chineke wee hụ ka ha si wee chigharịa n'ime mmụọ na eziokwu, na ha eji Chineke akpa nzu anya. O wee hụta na ha ji ihe ha na-eme kpọrọ mkpa, na ha esiwo n'ụzọ ọjọọ ha niile wee chigharịa. Chineke wee chegharịa uche banyere ihe ọjọọ ahụ nke o kwuru sị na ọ ga-eme ha. O meghịkwa ya. Dịka ị na-echegharị n'abalị a, ikpe Chineke a ga-ewezuga n'ebe ị nọ. Iwe Chineke bụ ihe a ga-ewezugakwa n'ebe ị nọ. Ihe ọjọọ niile nke anyị gụpụtara, nke gara dakwasị gị, ị na-ajụ sị, gịnị mere nke a ji eme m, nke ọzọ a na-emekwa m? Otu ndị anaghị aghọta isi nwapa njọ ala nke nsogbu n'ime ndụ ha, na ọ bụ ha nwa ji aka ha akpatara onwe ha nkụ ahụhụ. Ngwere ji abịara ha ụgwọ nhụju anya, agwa na-ata ha ebe ata ha ebe nke ọzọ. Ụmụ Izrel ji aka ha akpatara onwe ha nsogbu, dịka Abimelek eze gara kpọrọ nwunye Abraham, ewee mee ka ụmụ nwanyị niile nọ n'ezinụlọ ya bụrụ ụmụ nwanyị aga n'ezinụlọ niile, n'ihi na ya o ji aka ya ga-akpatara onwe ya nsogbu. Dịka Fero na ndị agha ya lara n'iyi n'osimiri Uhie n'ihi mkpọchi ntị ha, dịka Ananias na Safira nwụrụ ọnwụ ike na nzukọ nke mbụ. Ọ bụ n'ihi ha metara onwe ha n'ịtụ asị megide mmụọ nsọ Chineke. Aịzaya wee sị, mmehie unu butere unu nsogbu. Jeremaya sị, mmehie unu butere unu nsogbu. Ma dịka anyị na-echegharị, dịka anyị na-asị Jehova bụ Chineke, anyị maara na naanị Jizọs bụ onye nzọpụta anyị nwere, na ọgwụla Jizọs pụrụ ịgbanwe mmiri ọjọọ ka ọ bụrụ ezigboto mmiri n'ime ndụ mgbe anyị chegharịrị. Ịdị mma nke Chineke ga-awụcha na ndụ gị n'abalị a. Ugbu anyị nwere nkwa wee nwee ekpere. Anyị nwere nkwa nke Chineke na ọ bụ na anyị bịakwute ya n'okwukwe na nchegharị, na ọ ga-agbaghara anyị mmehie anyị. Ọ bụrụ naanị nke a, anyị nwee ekpere nke ịkpọ ọkụ n'ọnụ nke na-abịa, ka ọ ga-abụ ọbụ na anyị ga-ekwenye na ekpere ahụ na ihe ọbụla bụ mkpa nke anyị nwere na Chineke nna ga-egbo mkpa dị ụta. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Nzọpụta erutewo, ịdị njikere? Nzọpụta adawago ọma, ị na-amakụ ya ugbu a? Nnwere onwe nọ na-echere gị, ịdị njikere? Ịhụnanya Chineke Mesaya anyị nọ n'ebe a mgbe niile, nye onye ihu nye onye azụ. Ịdị njikere? Ịdị mma Chineke na-apụta ihe na ndụ gị ugbu a. Ịdị njikere ugbu a? Ọ bụrụ na ịdị njikere, kedu ebe ị nọ? Gwa welie aka gị elu. Onye ọbụla hụrịata isi ya, mechie anya gị, n'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, na o nyere ọbụla ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke ga-ekwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. Guzoro ọtọ ebe ị nọ. A na-aga ekpere gị ekpere ugbu a. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs. Anyị na-ekelekwa gị n'oge dịka nke a. Ugbu a, lekwa ndị ji nzọpụta ha na mgbaghara mmehie wee kpọrọ ihe. Onye nwanyị, ị na-ahụta mmadụ niile ndị ji obi zuru oke wee na-akpọku gị, ndị siworo na ihe ọjọọ ha na ọchịchịrị ha niile na ajọ omume ha niile wee chigharịa, wee na-abịakwute onye nwanyị ugbu a, ịnabata ya dịka enwe ha na onye nzọpụta ha. Nabata ha n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ka ihichapụ ajọ omume ha niile, ihe ọjọọ ha niile, na amamikpe nke mmehie na ibu arụ nke mmehie wezụga ya n'ebe ha nọ. Ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke mgbaghara mmehie, ọṅụ nke nnwere onwe pụọ na mmehie bata n'ime ndụ ha niile. Onye nwanyị, ndị nọ n'ebe a na ndị nọ n'ebe ọzọ, n'akụkụ niile, n'ọwa ozi niile, onye nwanyị, ka ọṅụ nke nzọpụta na mgbaghara mmehie bata n'ime obi ha. Anyị arịọ n'aha Jizọs. Ugbu a, oge eruo maka ọgwụgwọ nsọ gị. Ọ bụrụ na ị na-abịa maka nnapụta, ọ ga-eme n'ebe nọ ugbu a. Ọ ga-eme gị n'anya ugbu a. Welie otu aka gị elu, bikwasị aka nke ọzọ ebe ị nwere nsogbu. Si onye nwe ya, nọ m n'ebe a, amara m n'imeghewo ụzọ, abatawuo m. Ihe ịrịba ama ga-anabata gị. Chineke nna nke eluigwe, anyị na-akpọku gị
a na-ekele gị n'aha Jizọs. Ịbụ Chineke nke nwere ịhụnanya, Chineke nke ebere, Chineke nke ọmịiko, Chineke nke ebube. Ị na-ahụta mmadụ niile na mba niile n'otu oge. Onyenwe anyị, anyị maara n'ike gị adịghị eme atụ agha. Aha Jizọs adịghị eme atụ agha. Anyị na-ekuta mmadụ niile n'iru gị ugbu a n'ime ọnụ ụzọ nke mepere emepe. Metụ ha aka n'otu n'otu n'aha Jizọs. Mgbe si ọ dịghị ekwensu ga-agbanwe ya, ọ dịghị ajọ mmụọ ga-asị mba, ọ dịghị ike ọchịchịrị ga-asị mba, ọ dịkwanụ gị mmadụ ọbụla maọbụ nwaanyị ọbụla ga-anwa anwa tinye aka n'ime ya. Onye nwaanyị, ikwuwe n'ihe ịrịba ama ga-ezute anyị, ọgwụ nsọ ga-ezute anyị, nnapụta ga-ezute anyị, mpụta ihe nke ike gị ga-ezute anyị. Ọ dịghị mmadụ nwoke nwaanyị nke ga-agbanwe ike ọrụ ebube gị n'aha Jizọs. Itiwo na anya ndị kpuru ìsì ga-emepe. Itiwo na iwe ara ga-akwụsị. Itiwo na ihe zara aza ga-afịkpọ. Itiwo na nnapụta bụ nke ụmụ gị na ga-etiji ya gba niile n'otu n'otu, onye ihu na onye azụ. Itiwo na-ebiawo ịnapụta mmadụ niile. Onye nwanyị, ka nnapụta gị rute onye ọbụla aka n'aha Jizọs. Ihe ịrịba ama dị ịtụnanya n'ime ndụ onye ihu na onye azụ. Ọrụ ebube Chineke n'ime ndụ onye ọbụla. Mpụta ihe nke ike Chineke n'ime ndụ gị ugbu a. Nara ya n'aha Jizọs. Nara nke gị, nara ọgwụ nsọ gị n'aha Jizọs. Ka ike Chineke nke na-akụji ya gba niile bata n'ime ndụ gị ugbu a. Tiji ya gba ndị a niile n'otu n'otu. Ihe ịrịba ama n'aka nri, ihe ịrịba ama n'aka ekpe. Ọrụ ebube n'ihu m, ọrụ ebube nye ndị nta, ọrụ ebube nye ndị okenye, ọrụ ebube nye ndị nwere nkwarụ, ọrụ ebube ebe niile ugbu a n'aha Jizọs. Mezuo ya Chineke, ka ike gị pụta ihe na ndụ onye ọbụla. Ekele dịrị gị Onyenwe anyị, n'ihi na anyị maara n'imezuo ya. Emezuo ya, emezuo ya. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele Chineke maka ekpere nke anyị natara ugbu a. Ana m ekwe na Chineke sigo na ekpere a wee zute anyị na mkpa anyị dị iche iche. Mana ọ ga-ada anyị mma ma ọ bụ na dịka Chineke na-ezute gị, na-agọzi gị n'ebe ọ pụrụ iche, na ị ga-esonyere anyị mee ka anyị mata ọbụnadị ihe Chineke mere gị site n'akụkọ otuto. Ebe nwere ike iji wesi mee ka anyị mata nke a bụ na ozi anyị bụ www.dclm.org/connect. Onye nwe anyị gozie unu dịka unu na-esonyere n'ihe mmemme anyị nke na-aba n'iru. Dịka ị na-eme nke a, ụba nke ngozi Chineke ga-aga n'iru irute gị arụ. Jeze onye obiọma nara ekele papa, malite n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Ịmara papa. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị.
ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gchq.org/connect. n'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.